Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ana m akwado ihe nkụzi nke a na-akpọ ọ dịghị ngwa agha kpụrụ imegide gị nke ga-aga n'iru. Aịzaya isi 50 na amaokwu nke 17. Ọ dịghị ngwa agha ọbụla nke a kpụrụ imegide gị nke ga-aga n'iru. Ma ire ọbụla nke ga-ebuli imegide gị n'ikpe, gị onwe gị ga-egosi ya ịbụ ihe na-ezighị ezi. Udo, ezi omume na nchekwa na mmeri megide mmegide. Ihe anọ anyị na-ahụ ebe a: udo, ezi omume, nchekwa na mmeri nke ihe mmegide bụ ihe nnweta anyị, ma ọ bụ ihe anyị nwetara site n'aka Jizọs Kraịst. Ịma ihe nketa bụ ihe ukwu. O nweghị ihe nketa ọbụla m ketara n'aka nne na nna m, o nwekwana ihe ha nwere ma ọfọ nke mmadụ na-eketa. Emechara m bụrụzie onye lekọtara ha. Mana mgbe ndị mmadụ nwetara ihe nketa, o kwesịrị ịbụ ihe ịtụnanya na n'otu ntabi anya ị ghọọla onye nwere ihe onye ọzọ rụrụ ọrụ ndụ ya niile iji nweta. Nke ahụ bụ nnọọ ihe jụrụ oyi. Ọ bụrụ na ị mere nke ọma ikete ihe n'aka onye ọbụla, ị kwesịrị inwe obi ekele banyere nke ahụ. Anyị ketara ihe niile nke Jizọs rụrụ ọrụ n'ihi ya ma nwụọrọ. Ihe niile, bịanụ, ihe niile. Ma chegodo echiche otu nkeji na mgbe ọ kwụ n'elu obe, o burula mmehie nke ụwa niile bugide onwe ya. Ọ kwụrụ ụgwọ eji bụ nke anyị ji, ma ya ekwesịghịzi ịbụ ihere, nkọcha, ikpe ọmụma na ụta nke mmehie. Mana akwụkwọ nsọ gwara anyị na anyị nwere ike inwe ihe ọzọ. Anyị nwere ike inwe udo, anyị nwere ike inwe ezi omume, anyị nwere ike inwe nchekwa na ntụkwasị obi. Mmadụ ole n'ime unu chọtụkwuru nke ahụ? Anyị pụrụ imeri mmegide. Anyị bụ ndị mmeri. Anyị ekwesịghị ịtụ ụjọ. Anyị ekwesịghị ị na-atụ ụjọ ihe ga-eme n'ụwa taa. Anaghị m atụ ụjọ nke ahụ. Ana m atụ nke ahụ ụjọ. Chineke nọnyere anyị, ma ọ ga-enyere anyị aka ma lekọta anyị. Ma ọ bụrụ na nke a bụ ọgbọ nke anyị ga-adị ndụ, ma Chineke akwado anyị, anyị ga-achịkwala ihe ọbụla ga-abịa. Ọ bụrụ na anyị agaghị emeli ya, Chineke gara ikwe ka a mụọ anyị n'ọgbọ ọzọ. Ọ na-ewere na-ahọrọ oge nke ị ga-ebi ndụ n'ime ya. Amen. Udo, ezi omume, nchekwa na imeri mmegide bụ ihe nnweta nke ndị ozi nke Chineke. Nke mmụba ya masịrị m. Ndị bụ ndị ozi Chineke n'eziokwu bụ ndị amụrụ. Ya mere nkwa abụghị maka ndị na-aga n'ụlọ nzukọ ga-anọrọ ọdụ ugboro 3 ma ọ bụ 4 n'afọ ha sị na ha bụ ndị oyiri Kraịst. Mana nkwa bụ nke ndị nyefechasịrị onwe ha ma na-agbalịsi ike. Ndị ha na mmụọ nsọ na-arụkọ ọrụ. Ha anaghị arụ ọrụ na anụ arụ, kama ha na-arụkọ ọrụ ha na mmụọ nsọ wee na-arụ ọrụ. Ikwe ka ihe Jizọs mere n'ime gị dịka onyinye n'efu, ka e nwee ike si n'ime gị rụpụta ya ka ụwa niile wee hụ ihe Jizọs dị ka ya. Amen. Ị ghọtara nke ahụ? Jizọs na-abịa wee mee dịka otu a ntinye nke dị nsọ n'ime anyị ozugbo ị nabatara Kraịst dịka onye nzọpụta gị. Ihe ndị a dị ebube nke e tinyere n'ime mmụọ gị. Ị bụ mmụọ. Ị nwere mkpụrụ obi ma ị bi n'ime anụ ahụ. Mgbe ị na-agala onwe gị n'enyo, ị na-ahụ anụ ahụ gị. Ma nwanna, e nwere ọtụtụ ihe ndị ọzọ n'ebe anyị nọ karịrị nke ahụ. E nwere echiche, e nwere mmetụta, e nwere otu ihe si emetụta gị, e nwere echiche na ihe ị chọrọ na ihe ndị ọzọ niile ndị a nke a na-enweghị ike ịhụ anya. Ịbanyekwa ime karịa nke ahụ. Nke ahụ bụ mmụọ anyị. Nke ahụ bụ ebe anyị na-enweta mkpughe site n'aka Chineke. Nchepụta, nke ahụ bụ ebe akọ na uche anyị na-arụ ọrụ. Ebe ahụ ka anyị na Chineke na-emekọrịta. Ebe ahụ bụ ebe anyị na-anụ olu Chineke, mmụọ na-edu anyị. Ọtụtụ ihe ndị dị ebube nke na-eme n'ime gị nke ị na-adịghị ahụ anya ma ile anya n'enyo. Ma akwụkwọ nsọ na-agwa anyị na Jọn nke 1 isi 3 amaokwu 9 na mgbe a mụrụ anyị ọzọ, anyị na-anata mkpụrụ nwa nke Chineke kachasị ihe niile elu. Nke a bụ ihe akwụkwọ nsọ Amplify kwuru. Ya mere, ọ bụrụ na anyị ga-ejigidenwu nke a, anyị ga-adịrị Chineke ime
bụrụ omume Chineke. Ma lee nwe otu unu si ele m anya. Ọ dị mma, anyị niile ma ihe mkpụrụ nwoke bụ ihe na-eme ma di mmadụ kụnye mkpụrụ n'ime akpa nwa nwunye ya. Mmụọ anyị dị ka akpa nwa anyị. Jọn nke mbụ isi atọ amaokwu 9 si na anyị akụnyere n'ime anyị mkpụrụ nke ịdị nsọ nke Chineke ji ike niile. Anyị agaghị anọgide na-agwa mgbe niile mara amara na-eme mmehie, n'ihi na ọdịdị Chineke na-adịgide n'ime anyị. Echeghị m na ị kwenyere m otu a ka ọ dị. Onwe onye ọbụla nke a mụrụ site na Chineke nke na-ama ama na-eme agwa nke mmehie. Nke a apụtaghị na ya adịghị emehie, mana ọ na-asị na afọ ekwesịghị iju gị nọrọ ọdụ gị na ndụ nke mmehie, ma ị gaghị agbanwe gị nọrọ mara amara na-ebi ya. Ama m na ana m eme mmehie, achọghị m ịma. Ị kwesịghị ime nke ahụ. Ma ọdịdị Chineke na-adịgide n'ime ya. Ụkpụrụ nke ndụ ya, mkpụrụ nke ime mmụọ na-anọgidesi ike mgbe niile n'ime ya. Ma o nweghị ike ị na-eme mmehie n'ihi na a mụrụ ya site na Chineke. Ya mere, mmadụ ole n'ime unu na-ama ihe mere nwaanyị mgbe ọ dị ime? Na mbụ obi ga-adị ya ma ya sị adị m ime, ya adịghị ka ịdị ka ịdị ime. Nke a bụ ihe na-eme onye a mụrụ ọzọ n'ime Kraịst ọhụrụ. Agbaghara mmehie m niile, nsogbu m niile apụchala, ihe niile agwụla. Ya bịa dị ka ahụghị m ihe mgbanwe ọbụla. Amen. Na mgbe ụfọdụ ihe m mere achọbụdụ m ikwu maka nke a, mana mgbe ụfọdụ ana m akpọpụta ndị dị ime n'elu ebe a, ndị dị ime dị iche iche na ogugo dị iche iche. Ị ga-ahụ onye nwere ahụ ntakịrị dị nwatakịrị, ya sị na ọ dị ime ọnwa 4, ma o nweghị ihe ị ga-ahụ. Ma ị ga-ahụ onye dị ime ọnwa 6, gị si ee nke a dị mma. O nwere ike 7 maọbụ 8 maọbụ 9 na onye nke ya gaferela, ịma ya na-akwa ya ịma. Ma lee, ọ bụrụ na gị na Chineke gaa n'iru ị na-aga njem, ị ga na-aga n'ihu. Ugbu a gee m ntị, ị ga-aga n'iru ịmụpụta omume Chineke. Nke ahụ ọ masị gị, gị gaa n'iru na-amụpụta ezi omume njirimara nke Jizọs. Ọ nọ n'ime anyị, ma ọ gaghị ele anyị anya ka anyị dị ka ya ma ọ bụrụ na o mejughị anyị site na ihe ọbụla nke anyị ga-eji mee otu ahụ. Nke ahụ ga-abụ ihe nzuzu ikwu na gị ga-emewe ezi omume ma ọ bụrụ na o bughị ụzọ nye anyị ezi omume. Ọ gaghara asị anyị dị nsọ ma ọ bụrụ na o nyeghị anyị mkpụrụ nke ịdị nsọ n'ime anyị. Ngwa ka m gwa gị otu ihe, gị onye kwere ekwe a mụrụ ọzọ mara mma. Ị nwere ihe niile nke ị chọrọ n'ime onwe gị. O doghị ụfọdụ n'ime unu anya, unu dị ka mbanụ, ị nwere ya, ọ nọ n'ime gị, ọ dị ka mkpụrụ. Ọzọ, mgbe nwaanyị dịrị ime, a kụnyere mkpụrụ n'ime ya. Mkpụrụ ahụ a ga-elekọta ya nke ọma, na-elekọta ya, na-azụ ya, kwe ya ka o too. Ọ dị mma, anyị nwere mkpụrụ nke Chineke kachasị elu n'ime anyị. Ma dị ka anyị na-awụ mkpụrụ ahụ mmiri site n'okwu Chineke, bịanụ, ma dị ka anyị na-enweta anwụ nke ezi omume na-achasa anyị, ma anyị na-anọgide nwa obere agwa nke Chineke tinyere n'ime anyị bụ mkpụrụ nke mmụọ nsọ, okwukwe na ihe ndị ọzọ nke Chineke tinyeworo n'ime anyị ga na-etolite, ma mgbe ahụ ya eruo n'ịmụpụta ya. Ma onye ọbụla na-amụpụta ihe mana mgbe ụfọdụ ọ naghị edocha ahụ. Amen. Ruokwe na nwoke, o nwere ike gị si mụbeghị nwa mbụ, ị nwere ike ịhụtụla onye mụga nwa ma ọ bụ lee ya na ihe onyonyo, gị si na gịnị ka o ji na-eti mkpu niile a. Ngwanụ ka m gwa gị, n'ikwu eziokwu, ana m achọ ịkọwa ihe ụfọdụ nga. Mgbe ụfọdụ ikwe ka Chineke gbanwee anyị ime ka anyị bụrụ ihe ọ chọrọ ka anyị bụrụ, enwere ihe mgbu, enwere ihe obi erughị ala. Ma mgbe ụfọdụ ị ga-akwa amen. Mana ana m agwa gị, mgbe ị nwetara nwa ahụ, lee, mgbe ị nọ na-amụ nwa, ị ga na-etisa agaghị m eme ihe ọzọ. N'ezie, mgbe ahụ ị ga-akpọ di gị asị, onye tụwara gị ime ahụ. Ị dị ka gị mere m ihe a, agaghị m emezi nke ọzọ. Ị
ma unu onwe unu n'ụbọchị ndị a unu nwere ihe ndị unu ji akụda ụfụ ebe unu na-anaghị enwezi ụfụ. N'oge mgbe m mụrụ ndị nke m anyị enweghị ụdị ihe ndị ahụ. Ka m gwa gị, ha agaghị ekwe ka di gị bata n'ime ụlọ ebe ahụ. Dave ga-asị, anyị nwere nwa. M si, ị nwere nwa ole? Nwa m nwoke nke ntakịrị kụchara nnọọ paụnsụ 10. O nweghị ihe anyị nwere. Ma ị na-eche na ị gaghị eguzogide ya, ma mgbe ị mechara mụpụta nwa ahụ gị si, o ewu, nke a ruru ya. N'ezie, enwere m ike ile anya n'ime ndụ nke m. Ịma n'ezie, ị ga-aghọta na ịgabiga ihe ngabigara dịka nwata nke ndị ụfọdụ nọ n'ebe a gabigawokwara ihe dị iche iche nke anyị na-ezute. N'ezie, emetọrọ m, mana isite n'ebe m nọ bịaruo ebe a m nọ, ọ ga-abụ ihe nzuzu ma m kwuru ebe a sị gị na ọ bụ ihe dị mfe, n'ihi na ọ bụghị. Ma nwanne m, nke o ruru ya? Nna, o ruru ya? Ya mere, achọrọ m inye gị obere nkwalite n'ụtụtụ a. Adakwala mba. Na-agba mkpụrụ gị mmiri, na-enye Chineke oge ka anwụ na-achakwasị gị. Nwee ndidi. Ịma, eburu m ụmụ m niile karịa mgbe m kwesịrị ịmụ ha. Ma ụfọdụ n'ime unu chere na ha agafeela mgbe ha kwesịrị ịmụ. O nwere ike ị na-eche na ị dị ime karịa ogologo oge ị kwesịrị. O nwere ihe ga-agbanwe? Aga m emecha hụ nkwa nke m chere na ọ dị ka Chineke enyela m? Ee, mana ihe ụfọdụ na-ewetu oge, ma ihe ndị ọzọ nwere ike. O nweghị dọkịta ọbụla gwara m ihe m ji na-ebu nwa karịa ọnwa 9. Ụmụ m niile izu 4 na ọkara, izu 3 na ọkara bụ nke karịchara na nta n'ebe ha nọ. Ma nke ahụ bụ Sandra. Ha niile zichara izu 6 wee gafee, mana ọ bụrụ ugbu a ha agaghị ekwe gị. Mana mgbe ahụ ndị dọkịta sị na ha ga-abịa mgbe ha jikere. Ana m akwado akpa m ji agaje ụlọ ọgwụ ogologo mgbe ruo na m ga-ewepụtakwa asarịa ha ma kwakọọ ha. Dave mechara kpọrọ m gaa ụlọ ọgwụ ka o mee ka ime mewe m. Ma anyị na-eme nke ahụ mgbe ụfọdụ, ọwa ya anaghị eme ya. Ọ dị ka aga m eme ka nke a mee. Bịa n'ime otu nke ahụ dị. Aga m enwe ndidi. Aga m adị mma. Aga m ejide ọnụ m. Aga m eche echiche dị mma. Agaghị m na-echechara naanị onwe m. Ha ga-ezighachi m laa n'ụlọ. Ọ bụ naanị ime na-eme m, onwe nwa pụtara. Unu niile ọ na-aghọta m na-ekwu taa? Ya mere, anyị na-agbalị. Ihe anyị na-adịghị eme ọtụtụ mgbe bụ ikwere. Lee, ọ bụrụ na m ga-emenwu ka ikwere ihe m na-ekwu, ma ọ bụ Chineke ga-eme ka ikwere, agaghị m emenwuru gị ihe ọbụla. Ọ bụrụ na Chineke ga-eme ka ikwere na ị nweburu ihe niile nke ị chọrọ n'ime gị, ma mee gị ka ị mụta ịhụ onwe gị otu o si ahụ gị. Ma ihe m chọrọ inweta taa, achọrọ m ka isi ebe a laa na-aghọta onwe gị nke ọma. Achọrọ m ka isi ebe a laa taa na-ahụta onwe gị otu Chineke si ahụta gị, na-enwere onwe gị olileanya nke Chineke na-enye gị, na-enwe okwukwe nke Chineke nwere nye gị. Ma gị na Chineke anọ na nkwekọrịta na ị ga-abụ ma meekwa ihe ọbụla nke Chineke si na ị ga-abụ ma meekwa. Ka m gwa gị otu ihe, o nweghị ihe dị na ndụ a ziri ezi. O nweghị ihe na-adị mma, o nweghị ihe na-arụpụta ọrụ dị mma ruo mgbe ị ziri ezi. Imeela maka obere ihe ahụ. Ị dị ka anaghị m ekwu banyere ị na-edepụtachi ihe i chere. Ị nwere ike na-edepụta ihe niile i chere, na-edepụta ihe niile i kwuru. Ana m ekwu maka nke ahụ. Ana m ekwu maka mgbe ị matara na ị ziri ezi n'ebe Chineke nọ. Maka m gwa gị otu ihe, mgbe anyị ma na anyị ziri ezi n'ebe Chineke, mgbe anyị maara nnọọ nke ọma na Chineke hụrụ anyị n'anya, na anyị ziri ezi n'ebe ọ nọ, ma o nwere ebe ọ kwadoro nye anyị, ị ga-enwere onwe gị site n'ọjụjụ nke ndị ọzọ jụrụ gị. Amamikpe na nkọcha ha agaghị erute gị arụ.
n'ihi na ị maara na ihe mejupụtara gị na ihe ịbụ adabereghị na ihe ndị mmadụ na-eche. Anaghị m ekwu na ọ naghị ewute, mana ana m ekwu na o kwesịghị ịkpọpụ gị ma mebie ndụ gị ma mee gị ka ị bụrụ onye dara ada ma hụsi anya na ndụ gị niile. O nweghị ihe ziri ezi na ndụ ruo mgbe ị matara na ị ziri ezi n'ebe Chineke nọ. Izi ezi n'ebe Chineke na-apụtachaghị na agwa gị ga-ezicha ezi. Ihe niile m na-eme ezichaghị ezi, mana ama m na eziri m ezi ebe Chineke nọ site n'ọbara Jizọs Kraịst, n'ihi na anatara m ya site n'okwukwe. Ma nke a bụ akụkụ nke ndụ m ruo ogologo oge ugbu a, na ọ dị m ka ekwenyere m na ya. Anaghị m ekwupụta ya naanị, anaghị m eche ya naanị. N'ezie, ekwenyere m na Chineke anaghị ewere m iwe taa. N'ezie, ekwenyere m na ọ hụrụ m n'anya. Ekwenyekwara m n'ezie na ọ hụrụ gị n'anya. Ekwenyekwara m nke ahụ. Chineke a na-ewere gị iwe taa. Oh Joyce, mmadụ ihe m mere ma bịa ebe a. Ka m gwa gị otu ihe. Ọ bụrụ na o wutere gị na ị mere ya, Akwụkwọ Nsọ si otu ntabi anya anyị chegharịrị site na mmehie anyị, Chineke na-ewepụ ha ruo dịka ọwụwa anyanwụ dị n'ọdịda anyanwụ, ma ọ naghị echetakwa ha ọzọ. Ma ahụrụ m ihe o kwuru na Hibru isi 10 n'anya. Ọ bụrụ aja nke ikpeazụ a chụrụ, nke e nwere ike ịchọ maka ịkwụ ụgwọ mmehie anyị. Ọ kwụrụ ụgwọ ahụ otu ugboro, kwụchaa ha niile. Onye ọbụla banyere n'ime ya agaghị emehụ ya ọzọ. Ma enweghịzi, ngwa gee nke a, o nweghịzi aja ọbụla nke a ga-achụ maka mmehie. Ịma ihe nke a pụtara? Mgbe m mere mmehie, agaghị m achụ aja. Jizọs achụọla aja. Otu n'ime ndị m ji chụọ aja n'afọ ndị gara aga bụ Joyce. Adị m ka ekwesịghị m ịkpọrị ndụ m. Ndị mmadụ na-achụ aja ekpere, ha enweghị ike ikpe ekpere, ha ekpekwana, ha ekpe ekpere na-enweghị isi ma ọ bụ na-enweghị nkwuwa okwu. Ndị mmadụ na-achụ aja na-eche na Chineke ga-eji ha kwara ngwa ọrụ n'ụdị ije ozi ọbụla mgbe ha na-adịghị abụghị mma n'oge niile. Maka m gwa gị otu ihe, ọ bụrụ na ị nọ n'ọnọdụ m nọ tupu m ebido kụziwa akwụkwọ nsọ, n'ezie ị gaara asị nke a bụ nnọọ ihe nzuzu. O nwere ike ịnụ na ka m kọrọ akụkọ mgbe m bidoro ịkụzi akwụkwọ nsọ, ana m eyi ihe ndị dị mkpirisi na-afụkwa ndị mmadụ anwụrụ n'ihu. Emere m nke ahụ. N'ezie ọ dị mkpirisi ruo nga m nwere ike. Ikwu eziokwu nye Chineke, nke bụ eziokwu, amachaghị m ihe. Mana ana m aga ụlọ nzukọ mgbe ahụ, ma ndị enyi m niile na-eme nke ahụ. N'ezie, onye ozi anyị na-aṅụ fịọfịọ, ana m aṅụ, onwe ihe nke ahụ mere. Ma mgbe e metụrụ, Chineke ebido na-eme ka m mara. Ma ọ bụrụ na erubere m isi ma hapụ nke ahụ, ọ bụghị n'ihi na ọ jọkarịchara njọ karịa irife ihe ndị ọzọ erife. N'ihi na anyị na-ekwu maka emeghị ihe ga-egbu ahụ gị. Ama m ihe ndị kwere ekwe ji eme ihe atọ ndị ugbu a: ịṅụ sịga, ịṅụ mmanya na ịṅụ ihe ọṅụṅụ. Ị na-aṅụ ihe ọṅụṅụ, ị na-aṅụ sịga, ị na-aṅụ mmanya. Chineke mere anyị ebere. Mụ na otu enyi m nọ n'ime shọpụ otu ụbọchị. Enwere onye ma Chris Ken. Ọ dị mma. Ọ bụ nnọọ enyi m kamgbe afọ 20 na ụma. Ọ na-akpọ m nne ya nke ime mmụọ. Ịma, mụ na ya so gị ịzụ ihe otu ụbọchị. Anyị abanye n'otu shọpụ. Otu nwata nwaanyị jụọ sị, ele ihe anyị mega ebe anyị sị anyị nọ ebe a maka ọmụmụ ihe nke ndị kwere ekwe. Ya sị m onwe m abụkwa m onye kwere ekwe. Ọ dị mma. Ịma, mgbe mmadụ gwara m na ya ejupụtara na mmụọ, ihe niile nọ m na ha achịli elu. M sị, ewuo, gịnị ka nke a pụtara? Ịma, ijupụtara na mmụọ, mana ya mere. Ịma, Chris bụ onye nkwusa ozi ọma, abụkarị m onye nkuzi. Mana ịma, Chris na-agwa ya ihe dị iche. Ma n'otu ntabi anya, nwata nwaanyị ahụ ekwu okwu ruru unyi. Ma ya dị m ka
otu n'ime ndị ukwu ma ya sị ya sị ewela iwe, ya sị ịma ihe mere, ya sị eche m Chineke na-ekwukwa okwu rere ere mgbe ụfọdụ. Ugbu a lee, imekwara otu ihe ahụ m mere, mana m dabere na ihe mgbakwasa ihe. N'ebe a ọ dị m ka ekwuchitegị m ihe banyere Chineke. Ya mere m welite azụ m elu wee dabere na ihe mgbakwasa ihe ndị a. M sị ya, Chineke adịghị ekwu okwu rere ure. Ma Kristi esi ebe nke ọzọ sị mana ọ hụrụ ndị dị otu ahụ n'anya. Ma ihe Chineke tinyere n'obi m mgbe ahụ, mgbe e mesịrị, bụ ị na-achọ ihichachi azụ anyị na-egidebe egide. Anyị na-enweta ihe ndị a dị ka nwanna, ọ bụrụ na ị na-ekwu okwu rere ure, na-aṅụ mmanya, na-aṅụ sịga, ngwanụ, ana m agwa gị, ebidoro m ịkụzi akwụkwọ nsọ, ma enwekwara m otite mmanụ. Mgbe m nọ n'afọ onye ọbụla anwụrụ n'ihu, mana mgbe Chineke bidoro gwawa m na ọ dịghị mma, ya wee nye m amara iji kwụsị ya. Mana ọ bụrụ na m ka na-eme nke ahụ, marakwa na ọ bụghị nnọchite anya ọma, na ọ dịghị mma wee nye m, na ọ bụghị ya. Mere ọ bụrụ na ị chọrọ ka Chineke ji gị kwara ngwa ọrụ, o nwere ihe ndị ị na-agaghị eme, n'ihi na ndị mmadụ agaghị elegidegwu gị anya ị na-eme nke ahụ. Ya mere anyị kwesịrị ị na-ebi ụdị ndụ dị iche, ndụ nnyefechasị onwe, ka Chineke were anyị kwara ngwa ọrụ. Mana ihe m na-ekwu bụ nke a, bụ na Chineke ga-ewere gị site n'ebe ị nọ wee kpọrọ gị ruo ebe ị kwesịrị ịnọ, ma ọ bụrụ na ị dị na njikere iso ya gaa njem ahụ. Amen. Ma ugbu a ana m eyikwa mbe n'ukwu ọzọ, ma anakwaghị m aṅụ fịọfịọ, anakwaghị m ekwu okwu rere ure. Mana ọ bụrụ na ọ gbasaa gị na Chineke agaghị eji gị akwara ngwa ọrụ n'ihi na ị bịarubeghị, mgbe ahụ ihe ị na-eme bụ ịchụ àjà nye ihe nke Jizọs na-akwụọla ụgwọ ya. Ma ọ na-amasị ekwensu, ị bụghị ihe mgbagwoju anya nye Chineke. Ọ ma ihe ọ na-enweta mgbe ọ na-akpọ gị ka ị bịa gị na ya mekọ ihe. Amen. Amadị m na ụmụ nwaanyị ekwesịghị na-akụzi ihe ruo mgbe ndị mmadụ bidoro gwawa m ya. Ọ bụghị na ha ekwesịchaghị ịkụzi ihe, mana akụziwedịla m akwụkwọ nsọ, ya na-agakwa n'ihu, mmadụ ewee bịa sị m na m ekwesịghị ịkụzi ihe n'ihi na abụ m nwaanyị. M sị ngwa na abụ m nwaanyị. Si Chineke, enwe m ike ime nke abụ m nwaanyị? Ya sị m ama m nke ahụ. Ama m nke ahụ. Ama m na Pọl kwuru ọtụtụ ihe nke ụfọdụ n'ime ha bụ omenala. Ma Jizọs enwezighị nwoke ma ọ bụ nwaanyị, enwekwana onye Juu ma ọ bụ onye Grik, mana anyị niile bụ otu n'ime Kraịst. Mana ana m agwa gị, ọ bụrụ na Chineke eji ụmụ nwaanyị kwara ngwa ọrụ taa, nsogbu dị, n'ihi na ụmụ nwaanyị na-apụta n'ikikere ugbu a. Ma nke a bụ ezi ihe. O nweghị ihe ziri ezi n'ime ndụ gị ruo mgbe ị matara na iziri ezi n'ebe Chineke nọ, site n'ọnwụ na mbilite n'ọnwụ nke Jizọs Kraịst. Ma anyị nwere ike izi ezi n'ebe Chineke nọ site na amara ya na ebere ya, site na mmekọrịta nke anyị nwere anyị na Jizọs Kraịst. O nweghị ụdị ezi ọrụ anyị ọbụla nke ga-etinye anyị na Chineke inwe mmekọrịta ziri ezi. Ọ bụ onyinye n'efu. Ma o nweghị ihe ọbụla nke ziri ezi na ndụ ruo mgbe anyị maara na anyị ziri ezi n'ebe Chineke nọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.